kana na ozi ọma ọdịnala ebe ahụ nkụ dị na mba na-eghere mba nni ebe anyị na-agwa ụnụ na ọdịnala na-ebu eke onye ekwere ụmụnne ya ekwetala ya ọka ome. Tupu anyị gaa n'iru anyị agbapụ na ọsọ n'ụwa bụ ahịa a sị na ihe na-ezite ozi ndị ihe chọrọ ịma afịa ha bịara izu n'ụwa ha kazi nkụ mana dododo na gidere maka na oge adịrị ụnụ fụ na oge m bụzi 45 minutes ọkwanụ sponsorship ka anyị na-achọ. Ọ bụrụ na unu bịa kwado program a o ruo 1 hour anyị wee nwee ike na-enyere ndị mmadụ aka maka na onye Igbo ya amaghị ahịa ọ bịara izu n'ụwa ifekọ na ire onye ahụ mmewere sọsọ mmadụ ịnọ. Isi n'afọ ahụ bụ Sọnde na-amụrụ na 1st of May 1971. Unu niile amụrụ na 1st of May 1971 amụrụ n'ụbọchị eke ụbọchị ahụ bụ Satọde. Onye zitere m ozi isi n'afọ ahụ bụ Sọnde ọ bụla eziokwu ebe ọ bụla ijere ihe oziọma ọdịnala gwara ka ọ ya abụ amụrụ ụbọchị Satọde ụbọchị ahụ bụ eke 1st of May 1971. Fidelis Iweka isi na amụrụ na 29th of 2909 bụ Septemba 29th of September 1992. Fidelis Iweka ọ bụ na n'ife na-ekwu nwanne m amụrụ ụbọchị afọ ahịa afọ ka ị bịara ezu ụbọchị ahụ bụ Tuesday ịbụ okafọ ibe m ka ịbụ. Amaechi isi na amụrụ na 5th of March 1986. Ndị niile amụrụ na 5th of March 1986 n'ụwa abịala ihuzo ahịa afọ ụbọchị ahụ ma bịa bụrụ Wednesday. 23rd of June 1995 ka Chibuike Aloysius si na amụrụ ya. Chibuike Okonkwo ka ịbụ amụrụ ụbọchị Nkwọ ụbọchị ahụ bịa bụrụ Friday. Ebe a ka m ga-adọbili ya esi na anyị ga-azụ ka ahịa mana ahịa ya agbasa ka ahịa na ọ ya dịrị nwoke ma dịrị nwaanyị mma. Biko ọ bụrụ ị chọrọ ịma ahịa ịbịala ịzụ n'ụwa ị ga-ezite your date of birth na nọmba m ga-akpọ kịta detuo ya 09055183326 09055183326. Izite your birthday zite ọfụma dee the date ọfụma ka ọ ghara confusing biko ka ngwa ahịa ịbịala ịzụ. Ndị nke na-akpọkwanụ unu nọkọtakwanụ unu akpọ si na ihe a m kwuru n'eziokwu ka ọ wee dị ka ihe kwuru ka na-eme. Anyị ga-azụ ka ahịa ihe a na-azụkwa n'ahịa bụ nye m kem oke yeru anyị na ndụ ọ ga-eru anyị n'ọnwụ. Anyị ka na ozi ọma ọdịnala ebe nkụ dị na mba na-eghere mba nni. Tupu anyị aga n'iru anyị ga-ebu ụzọ zụrụgodin ahịa ndị Kabasecha Japanese tea ndị si anyị gaba n'iru tii na-asacha ọbara na-eme ka nwoke dị ka nwoke ọ Kabasecha Japanese green tea.